Welcome back to Lion Mark TV. Mark here with another exciting, delighting and much interesting video here on the channel. So this one is about Nwatanayoze one na Uli Kingdom. I am talking about the Emoney himself, and we all know that in the past years dancing has been Emoney culture. When I mean dancing, I do not mean any kind of dance. I mean the real local Ogene dancing has been his culture, and he has this kind of amazing moves that he gives. He started a new week with it, and that's what we'll be sharing here on the video. Anyway, as well, Inside Life did something very amazing. I want you guys to watch right after this Nwatanayoze video, so please stay back and watch. I know most of you might have heard of Inside Life, the famous Instagram skit maker in Igbo language. He did something very fascinating. I also want you guys to watch that here. So if you're new here, don't forget to subscribe, turn on post notification, share comments in the comment section. Your thoughts, your comments are highly welcome. Without too much of time, let's familiar with the Igbo language, you would understand most of these things that this guy is saying here in this video. Like, if you're familiar with the Igbo language, I'm sorry for those of you who don't hear Igbo, because most of what he said here was in Igbo, and he was mostly giving praises to those billionaires, Igbo billionaires, who have been helpful to the youth from the eastern part of Nigeria. Yes, a whole lot of people keep complaining in the comment section that these guys are not impacting, but I keep telling you that if every single family in the eastern state is touched, then every household, there will be a change. A change will start somewhere. And imagine having one billionaire in every family in Nigeria. It would be a big difference to the society. And that was why he was giving thanks to some of these guys who have been helpful. Enjoy the video. Don't forget to subscribe, drop a comment Ile na adoko ị ga-afụ my brothers gbara m okirikiri ejima 042 JP Square. Anyị ji ohere ata Monday si ka anyị kelee ndị niile na-emere anyị ihe. Kedu kwe Chineke onye bi n'eluigwe, onye mere ka ọ dị otu a, maka na ọ bụ na ọwụ Chineke onye ga-arị makwa na ihe anyị ga-ahụ. Banyị na nwere ka anyị na-atụ tụbọtụ ọkwa na anyị ewerela obi ọjọọ wite obi ụfụ ụwa pamiti egbufu anyị, mana Chineke ekwe ka ọ dịrị anyị otu a. Wee na-asị ndị niile na-asọpọtụ Inside Life and my family. Ebe ọ bụla ntiri aka ọ gara agara unu ise, ihe ọ bụla iji ego a gara akọ gị ise, ịchụọ ị ga-achụta ise. Wesị ka anyị kelee Chineke onye na-emere anyị ihe. Papa, ekele niile mbuli elu ọjọọ mmadụ dị gị, kelere m Chineke. Chukwu na anyị ga-emedo ya ekele gị, anyị na ekele gị, ekele. Wesịzie ka anyị kelee dadị anyị niile, ịma na ekele onye akịdị ọgbọtakwuo ọzọ. Nna ndị egwu, nna ndị artist niile,
ọkpụrụ ya nki ọgbata ozuoro ọra nwoke ọma obi ya dị ọcha na nke ikpeazụ a eburu na ewuchi m Obi Cubana kedere m Obi Cubana na ihe niile ọ na-emere anyị ọkpụrụ ya nki Obi Cubana n'ije obodo ije wele ekele wee were kwa ohere a na-ekele ndị niile Cubana Group niile ndị niile ma white money o principal ndị niile na-eso Cubana Group kelere m ndị Cubana Group niile n'ụlọ obodo ije wele wee were ohere a na-ekele nna anyị 46 n'ọba o mepụrụ onye ọ na-ara chief priest na-enwere shrine na Owerri taa ya ọ na-azụ chief priest na ya nwoke ọmasị ga-eme ihe ụtọ ezigbote onye Aba ọ na-asọpọtụ mmadụ niile mana ọnwa onye Aba nwere talent ọnwa onye Aba nwere ebe ọ na-aga ọ na-akwa ihe aja n'ukwu na sọpọtụ ya kelere m nna anyị 46 n'ọba chief priest Cubana chief priest n'ije obodo ije ke maka nwa Jizọs n'ala nna ndị artist nwa Jizọs ịkpọrọ m si m His Highlife na mbịawa ọfis ruo ọfis ewere ebe ekere rọba wee disgrace nwa Jizọs n'ala ị ga-adị ka echi maka na echi a na-agwụ agwụ ewuchi m ihe ka ọmanya ọka kelere m nwa Jizọs n'ala n'ije obodo ije kereziere m vintage interior high chief na Mbaise o mepụrụ onye ọ na-ara iwere artist na idebe shop ya ebe ọ na-ahụ abeghị na TV high chief na Mbaise ọ na-ahụ ndị ọzọ nwere ego ndị nna anyị ndị ọzọ hụ ụmụ okorobịa na-eme ọfụma ha were poison ya wapụ ya anya mana ọ na-ahụ ihu okorobịa na-eme ọfụma ime ya invite were ala atụma ya ara kedere m high chief na Mbaise vintage interior n'ije obodo ije kereziere m Ebig Nwankwọ ọgaranya ibe ya na-eburu oche Ebig Nwankwọ iji nwe okorobịa egwu na-asọpọtụ young talent Ebig Nwankwọ ya gaziere gị ịlawa alawa ije Awere ịgawa agawa ije Awere kelere m Ebig Nwankwọ n'ije obodo ije keleziere m Atiku n'Eshia nwoke ọma na ya nki Atiku n'Eshia ya o ji emere m transfer 2 o'clock ime abalị Atiku ya gaziere gị kelere m Atiku n'Eshia n'ije obodo ije bifo m echefuo kelere m Remi Uche Ojiala eme ọgọ Akụchukwu na ụmụ dị ọka nna ndị nna ọ na-arị tụtụrụ nwa okorobịa nwere talent iwere ego were sọpọtụ dee ya uri n'ahụ kedu kwere m Akụchukwu na ụmụ dị ọka nwanne m Remi Uche Akụchukwu na ije obodo ma echefuo ọ ga-agụ m akwọ ma nchefuo kelere m Oyoko masta nna ndị nna ọ na-asọpọtụ talent ọmụrụ nwa okorobịa nwere talent otee mmanụ were besi nọrishie ifu nwa okorobịa dịka shawama kelere m Oyoko biko Oyoko masta na ije obodo biko ka anyị hapụ ichefu asa a na-esi n'ụlọ mara mma pụọ n'ezi kelere m gọvanọ of Abia steeti nwoke ọmasị ga-eyi onye wetara anyị market fair na Aba kelere m gọvanọ ndị Abia steeti our able governor of Abia State in anyị jikwa ohere a wee na-ekele comedians niile na-eme anyị obi aṅụrị na-ekelekwe ndị niile na-akụ egwu wee si onye ọbụla jide nke o ji wepụ
wepụ na aka n'anya ọjọọ na-enyere nwanne gị aka na-ekele ndị egwu kelere m ndị egwu niile na ndị artist niile ndị egwu na ndị artist ibe anyị asị ka a hapụ ichefu kelezie mụ ọwụ ihe ụtọ nwoke ọmazi ga-emi papa ya ọnụ na-ekwuru ụwa ọkwanụ fọtụ oluwa mere ọnọ ewuchi shuga dadi ụmụ nwa iche okwu kelezie ihe ụtọ nwanne m keleziere m mmadụ niile ma ndị akpara aha ma ndị na-akpa aha ndị niile na-asọpọtụ inside life kelere m my family niile ndị niile na-asọpọtụ inside life family and friends asị m n'ụlọ jobi gawale Anyway, guys, you could listen to it from the horse's mouth itself, and you see how happy and thankful this guy was. You know, it's nothing. It's to you, it might be nothing that picking somebody from the city of like Aba, where there's hustle and everything, you know, clean him up and he pick up his hustle and become something very useful in the society. Anyway, the same thing I am doing to you guys here, for each and every one of you who always find out time to come to this channel to watch my videos. I am so grateful to all of you. I don't know how to sing the song he sang for those guys who has been supporting them to you guys, but you guys are the best, and I will continue to love you. I'll continue to serve you guys here on the channel. Anyway, thank you for watching this video. Don't forget to subscribe. See you guys on my next